Odinma, a very quick one n'oge ihe omume anyị Chibo anụ ọzọ bụ nke na-abịara gị kpọmkwem na Chinonso Nkwa na Official Nkwa TV na YouTube nakwa Nonso Nkwa na TikTok. Njinji jiri na ọchị ya awara kansụl ọha ji egbema nke steeti Imo. Yesterday ka asị ka anyị nọrọ na onye eze obodo ahụ wụkwa na onye eze n'obodo oyibo kamgbe echi lọtara. Si ka ọ garuo community, garuo village, gara eletakwanụ ndị ọ na-achị, ndị obu egbe bandit wee ga ya mgbọ n'ahụ, gbaa ụgbọala ya ọkụ, ma ndị niile so enu bụ ndị na-eche ha niile were pịa. Gịnị ka anyị nụrụ, gịnị ka anyị chọpụtara, gịnị ka a kọrọ anyị, wee na-akọ na that community a na-enwetara oil ebe ahụ, nweta gas ebe ahụ. Ọ bụrụ na ị nụla about the highest gas deposit e nwere n'Africa, ọ na-awara ka ọ nọ, na-awara ka ọ nọ. So iwe na-ewe ndị obodo ụfọdụ, iwe na-ewe ụmụ okorobịa, iwe na-ewekwe ndị iwe na-ewe ele ihe mere nnọọ ejiri nwee oil and gas na that community. Onweghị ihe nọ na that community tọgbọrọ chako, community gba ọtọ. Nothing is happening in the community. Community enweghị ọkụ, ndị awara enweghị ọkụ, ha etibe up NEPA in their life, but ha nwere oil and gas. So wee na-ajụ ajụjụ na-achọpụta na asị na ọwụ onye eze na-eri the money, na ọwụ onye eze na-eri ego royalty, na ọwụ onye eze ihe ewe ihe rumor anyị nụga, you know, ihe ewe ihe anyị nụga na ihe mere nụ. So onye eze wee obodo oyibo ebe ọ nọ wee rụbata si ka ọ gbaruzie community n'ụlọ ya kwanụ na community ya, ndị obu egbe were wakpu ya n'ụzọ were gbuo ya, ma ndị asị na-echi ya nche, ma mụọ ya ọkụ, ma ụgbọala ya, ma anyanwa na onye eze ihe niile erekọta n'ụgbọala. Yawo njinji jiri yesterday. We are still looking to get more confirmed information and the genuine story about this. But for now, here we go the unconfirmed until probably many people like from that area. None of them is forthcoming with the correct information. You know, but from sources, say so when we get more information, more details about this, we're also going to make a full video about that. Odinma, another army general killed. Another army general killed in Borno. Here, I'm of second or the third. Eburule under Tunumbu. Army general Eburule under Tunumbu. You know, from the story I know, this the Boko Haram, they invaded the barrack, the camp where these military people were staying. They invaded it in their numbers. And ewem nacho, ule ihe na asi anyị egbule 20 eba, egbule 30 eba. Does it mean that Boko Haram anaghị agwụ agwụ? As a Boko Haram, are they spirit? Is it that every day they keep multiplying? Ule ben eshi, but is it that people from Niger or people from Sudan are bringing in Boko Haram from their countries? Because according to the source, and only survive from one of the military survived through this thing, also and they are that they are conversant with the coordinated attack of Boko Haram and the Iswap Rumunye, but that this one the overwhelming, that they were overwhelmed. Because left and right, front and back, these people were too much. And now some people said the army general wanted to make use of the armored vehicle. Yeah, run at the thing malfunction. That the thing maybe the thing cannot work again. No him and that the army general. So people are now that army general and I hate maintenance egu. No one who motor on that parak and then what happened? The men people like she to come rotation the army general, especially among the Indian surround there, all of them were killed. Many military personnel died. Many soldiers died in this attack. And an army general died. And the nation is quiet. An army general died. And the military is quiet. It's a shame. It's a big, which means fighting for this country self. One day, you're on your own. Oh. Fighting for this country, you're on your own. Ole bende Boko Haram under the chapter. Trillions of naira ka this man anakpo onyeisiala Nigeria mefurule kamgbe ọbara na ọchịchị that he wants to fight Boko Haram. Amapụta ọkpụrụkpụ ego shino security. Amapụta ọkpụrụkpụ ego shino security. At the end of the day, ole ebe ego ndị a na-aga. Una ama ka pebe ndị Boko, that is ogu for I doubt these people self and the security in there. Una ama hebe ya ba send Boko. Can't you go there and use this thing and pour acid
na that camp ebe ha na-anọ. Can't you pour acid where these Boko Haram are staying? Can't you fight them through the air? Owanye nwe ụgbọelu agha. Olebe there, these thousands of Boko Haram, olebe ha park. Does it mean no way does it mean that you cannot pinpoint? You see, we have large number of movement from this area. Then okay, especially in Imo Heba. Because only the only shade aga Imo Hajebri. Eh? How are you people even fighting this Boko Haram? You people are compromised. Even the government is confused. The government is overwhelmed. With security in Nigeria. This serious with security in Nigeria. Now look at Kwara now is running. Many communities in Kwara are running. Look at Benue yesterday. Na Benue and the herdsmen. Now look at Kwara bandit. Then the north now is Boko Haram, ISWAP and ISIS. And you people say you people are leaders. And you say you are a president. And you people have governors. And you say you have military. Unagwabani hunuji security and this country. Unagwabani bunu the serious. Ibuaga bugirendendo bwenda. Aigama. For now, una be serious. Odema dika kahune ewu onisi Uloro onisi oche otu MBA Nigerian Bar Association bosi igwe adola and the lawyers akananti that they should stop taking brief. Especially here basaga, here nime parties, here political parties. Internal party dispute that lawyers should set off their hand, should take away their mind and take away their ego party. They should take it away from their mind. I say na abera no nya obu chairman before, then onye ka bia buru chairman. Atrom ke gbara ma akwụkwọ ka achupu onye as chairman. MBA asulu weapon aka. Supreme Court equally that the court should not, and I don't know why the court, even lower or higher, should be entertaining anything political. Something that has to do with political parties. I don't know why you people are entertaining. The Supreme Court says you don't have jurisdiction to entertain internal political dispute too. But yet they will come. They will come and the judge will be sitting there, be hearing, be listening. Instead of telling them, is this about the political party dispute? I say, my friend, no, I don't hear, no, go to another court. I cannot hear it in my court. I hear Chorokunu name and the judge. I hear Chorokunu name. But you not get me. Adema, dika kahune ewu, ekuru na 14.3 million Nigerian youths do drugs every year. 14.3 million every year. Na angu Igbo, na angu mkpuru mmiri, na angu ekpeteshe, na angu nke na bananya, na angu nke na banimi, na angu nke na bana brain. 14.3 million. The youth of Okura no na Nigeria. How many are remaining? If 14.3 million youths can be doing drugs. And that is why ija ahwara, umara na chara ara ishododo. Ara ishododo. Na cha some young men. Ishododo ge ha brought in the afternoon yari ka brain hola chara heje yirefe. Early morning ha brought garia in the afternoon yari ka ha ge yirefe. Ama me na otebe mneje. You know? So obro na nwa ge na angu mkpuru mmiri jieye. Maka ara ishododo. Because when she from ara ishododo, ba na ara ewulo. I say about na ga na akwari ihe na gbom n'ime ahịa. Ọ dị mma dịka nke ahụ na ewu poverty rate in Nigeria according to World Bank this thing eruole 63%. 63%. Across wala half. Iji gwa gị na 63% of Nigerians are poor. But I want to tell World Bank that they didn't get the rate very well. 95% of Nigerians are poor. Only 5% are the ones eating our money. 95% of Nigerians are poor, not 63%. You know, 63% will just come manage here. God, I paid the work Tunumbu we failure. But I'm a Tunumbu we failure. The man has failed. When Hochi, the only thing Hochi Batana Chichi Emile Okon. That is the only ideology Tunumbu Jibatana Chichi. Emile Okon, ideology, Oji. Oteshi program, Oji. How to stop Oji. Oji. Emile Okon. That is why we are suffering today. Finally, a 60-year-old girl was raped by one evangelist, Dozie Ezane, of Jesus is on Top Ministry. Naamichi, Nnewi South, Anambra State. Ministry again, Jesus is on top. Then Gebia Uruzia, man on top. Nenu Altao, Nena Chia John Masa. Gile mwa 16 years. Each of me deliver us.
n'elu altar na ị na-achụ ajọ mma asaa while ọ gụwa na onwe gị onye ajọ mmụọ ji gụwa na onwe gị onye ajọ mmụọ ji amaghị m ihe mere oge ụfọdụ kwanụ some parents kwanụ when you look at the man of God ebe ị na-aga chọọchị mana were anya ime mmụọ nye onye a na onye a ga-ata nwa gị were anya ime mmụọ nyoo that pastor na pastor that church nyoo ihe ask God to open your inner eyes ka ị mara ma onye ọ ga-atanwu nwa gị ama mgbe a sị kpọta nwa gị for deliverance. Achọrọ m ikwu ogologo okwu maka nke a mana onye nwere ntị ya nụrụ. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam ihe omume anyị chebe anụ ọzọ bịara gị kpọmkwem na Chinonso Ụba Nonso Kwachebere na Nonso Kwachiwo na TikTok Nonso Kwa TV na YouTube ka chi m na-efega n'ihu gọjibola m nne ka ụbọchị taa gọjibola anyị niile siriri awụ.